Okotorigba asịrị na nya bụ echichi echiri Bianca Ojukwu na-echichi adịgboroja na nya bụ echichi echiri ya na ọ dịghọkwa n'ọnụọgụ. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ n'otu birigokwanụ. Nke bụzi na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ọ bụrụ na efu Bianca dị asọ ma gbara anyị ụra na gụbiko na agụgụ ya na nya bụ echichi echiri ya n'ọkwọ nke adịgboroja. Wee na-asị ya na ọ na-eme inu na ọmahụ na nwoke anụnwa na-eko gagharị onwe ya na-asị na ọnyanwa bụ ozu ọka nke ịtọ na nya bụ Bianca ọ na-eme inu na ọmahụ na nwoke a na ọ bụghọkwana nyanwa bụ ozu ọka. Unu makwa na nke ikpeazụ a na ndị obodo ya akpọpụta mmadụ sị ka ọ bụrụ igwe fa. Ndị gọọmenti ewere asambodo nye onye ahụ ka ọ bụrụ igwe bifo ịmara ife na-eme. Otu onye si ebe o si makapụta ya na onye nke enyere asambodo a na-azọzi igwe azụ. Ọbịa oyikọrọ akwa ndị igwe kpuru okpu ndị igwe na-agagharịkwa ka aghatị n'ọba igwe. Ọ bụrụzie na ịbụ onye ọbịa bịalụ na nya bụ obodo ihe ya amazikwa onye nke bụ ezigbote igwe n'obodo. Ole sị na ịtọtụlụ anya ana ewee kọwalụ gị ọfụma. Bịakwanụ ka nke ọrụ ka nke anụnwa ti wee mee. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na kọmishọna a na-afụ maka lokal gọọmenti Chieftaincy Community Affairs onye nke a na-akpọ Tony Nwabunwanne Collins bụ ife dere ozi wee sị ka ọ gwa ọha na eze na nya bụ echichi echiri Bianca Ojukwu na nya bụ echichi bụkwa na echichi adịgboroja na ọ chọrọ ka ndị mmadụ mata na Anambra steeti gọọmenti na fa anabataghị nya bụ echichi echikwanụ Bianca Ojukwu. O wee bụrụ na o mee ka ndị mmadụ mata na onye chiri Bianca Ojukwu nya bụ echichi bụ onye a na-akpọ Chief Austin C. Ndigwe na ọnya bụ nwoke na-akpọkwa n'onwe ya eze ụzụ ọka nke ịtọ. Ndị mmadụ nọzi wee na-asị na unu echetalụ ebe last 2 years mgbe nya bụ onye na-akpọ onwe ya eze ụzụ ọka nke ịtọ melụ ncheta ọmụmụ ya wee mee Charlie Nwamgbafọ invite na ọ na-eme ncheta ọmụmụ ya nke bụ na Charlie Nwamgbafọ ruru ebe ahụ wee sị ya nna nya biko na ya agwakwa n'ihe eziokwu nke o ji wee bụrụkwa na ọyi ya nwoke na nya bụ nwoke makwanụ na ọ bụghọkwana nyanwa bụkwana igwe ndị ọka na ya biko na ya hapụkwana udo ka udo chịkwanụ n'ọka na ya kwụsịkwana ịda na-eyigasị akwa ndị igwe na-akpagharị na-egosikwana onwe ya asị na ọnyanwa bụkwana igwe ndị ọka. Na-enwere onye nke ndị gọọmenti nyere asambodo wee sị onye ahụ na onye nke ahụ bụkwa na igwe ndị ọka na nyanwa bụ ọyi ya nwoke na ọmakwa na gọọmenti enyeghị asambodo ijikwanụ wee sị na ọnyanwa bụkwa na igwe na ya biko na ya kwụsị ife ọ na-eme na-agagharị na-eme asị ibu n'ọba igwe na ya hapụ udo ka udo chịkwanụ n'ọka. Unu mana nwoke a ka nya bụ gọvanọ Nwamgbafọ gwara ife anụnwa mgbe ahụ na nya bụ nwoke ka na-agagharịkwa na-eyikọsị akwa ndị igwe ka na-emekwarị na ọnyanwa bụkwa igwe na o kweta adụrụ na nya bụ ndụmọdụ Charlie Nwamgbafọ nyere ya mgbe ahụ. Nke butezi na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ọnya bụ ife a na-ekwu na igbe enwe eze na sị kedu ka a ga-esipụta n'obodo enwe igwe na-abụ na amaghọ na anya ukwu na-ebutezi nya bụ ife ka ọ mkpasa ka ọ nkewa. Onye nke a na-agba ọfala onye nke a na-agbakwa ọfala onye nke a yikọrọ akwa onye nke yikọrọ akwa. Ya bịazie n'obodo ndị kwe na ndị ekwe na ndị akwụela ọnya ndị akwụela ọnya na ụdị ife a na-ebute ụdịka arụrụ ana dị iche iche n'obodo duto na-azọ pawa na ndị na-eme nya bụ ife na ife anụnwa bụ arụrụ ana na gụ kedu ka ị ga-esi wee marụ na onye anụnwa bụ igwe ijekwa na-eyi akwa na-agagharị ị na-ebute n'obodo agha dị mma na-etinye mkpasa na udo adịghị n'obodo. Nke bụzi na-akọwa na ọnya bụ Chief Austin bụ ife kpọrụrụ Bianca Ojukwu wee jechie ya anyanwụ na-awara ọla. Na mgbe ndị Anambra steeti fụkwanụ nya bụ ife kọmishọna a na-afụkwanụ maka echichi a na-echi ndị mmadụ wee sị mba o na ọnyanwa bụ ife deziri ozi wee sị na nya bụ echichi echiri Bianca Ojukwu nọ nke adịgboroja na fa anabataghị nya bụ ife na onye bụkwanụ ụzụ ọka nke abụọ nke onye ndị Anambra steeti nyere asambodo nke onye ndị Anambra steeti ma sokwanụ wee na-eje mitin ndị igwe bụkwa na onye nke a na-akpọ Chief Gibson Nwabeze na ọnyanwa bụkwanụ igwe ndị ọka maka na ọ bụghọkwanụ na ọnya bụ nwoke bụ ife chiri Bianca Ojukwu nya bụ echichi bụ anya na-awara ọla maka nya bụ ife na echichi ahụ echiri Bianca Ojukwu na ya anabataghị nya bụ ife na ife o jikwa ekwu ife abụ o ji akwa awụ ahụ marụkwa onwe ya na ọ bụrụkwa ogbo na onwelu ka ọ dị na-abịa n'obodo si enwe ndị ya da akpasasị. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na nya bụ nwoke chiri Bianca echichi na-ekwesịrị iji ndị uwe ojii wee jekpụrụ ya na ife abụ mmadụ ije zuru njirimara mmadụ wee na-aghọrịgasị ọtụtụ ndị mmadụ na-anapụ ndị mmadụ ego na ọ bụrụ na ndị gọọmenti akpụrụgo ofu onye na ndị ọzọ na-emekwa nya bụ ụdịka ife a nwoke a na-eme na fa ka akwụsịgo nya bụ ife mana oduto na gọọmenti gbara fa nkịtị fa na-aghasasị obodo
na si welu ndị uwe ojii ji ekpuru nwoke a ka o wee bụrụ ife ịdọ aka na ntị wee nyelu ndị otu ya na-emekwa ka o si eme. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na onye nke bụkwanụ Bianca Ojukwu na o kwesịrị ịma na ọ bụghị nwoke anụnwa bụkwanụ igwe ndị Ọka na ka ọha afụ ụzọ na ọ na-echi ntị na ụdịka ife anụnwa o merụ na o kwesịrị ọdịrị ime ya eme na mbido na o kwesịrị ịma mgbe gọvanọ na-achị Anambra steeti bụkwanụ Nwa Mgbafọ gwara nwoke anụnwa na ọ bụghọkwa ya bụ igwe ndị Ọka na ya kwụsị ide eyi akwa ndị igwe, ya kwụsị ibute mkpasa n'obodo na ọ na-eme na ya bụ Bianca na ọ fụkwa ya bụ ife onyonyo. Ife mfụkwa na kọmentị ka nna agụrụ na Legendary na ya bụ ife ewudo ewu n'ihu akwụkwọ mgbe ahụ, na nke bụkwa eziokwu bụ na mgbe ahụ ife a melụ gọvanọ Chukwuma Soludo jere ya bụ ife na ọdụkwa ka Bianca Ojukwu oso gọvanọ Nwa Mgbafọ wee jee ya bụ ife maka na a na-akọwa na Bianca Ojukwu nọ na-apụga mgbe ahụ na ọ kwesịrị ịma mgbe Charị Nwa Mgbafọ gwara ya bụ nwa igwe na ọ bụghọkwa nyanwa bụ igwe ndị Ọka na ya kwụsị ide eyigharị akwa na-atị na onye abụ ozu Ọka na onye nke fa makwanụ bụ ozu Ọka abụ Chief Nwabueze na si kedụzie ka Bianca Ojukwu ya esi wee kweta wee ghọrịa ya na ya bụ nwaanyị dụkwa ka o sozi ebute ọgba aghara na nke ikpeazụ a. Pụọ na kọmentị ka nna agụrụ ụnụ dịka Honorable na-afụ maka echichi nọzi wee na-akọwa na ọ na-ebute na echichi na-agụ ya bụ Bianca agụụ ka ọ na-ebute na uche ya eyibeghọ na ọhọ nwoke a bụkwa na igwe ndị Ọka ka ọ na-abụ na ọ jụghọkwa na eze o ji wee jee nwoke anụnwa wee chikwana ya anya bụ echichi. Ebe ụfọdụ nọkwana na kọmentị wee na-asị na kọmishọna Soludo na Fabiko na Faji ezuo ike na ife anụnwa bụ n'uhie na ọ bụghị ụdị akụkọ akafa chọkwanụ ka e wee bido aha ọfụ na fa bidogodu n'ịlụ ụzọ n'ịlụ ọkụ n'ịlụta ife anyị eji wee nyegasị ndị mmadụ ọrụ fapụta ebe anụnwa na-agwafa na ọ bụghị akụkọ ichie na akụkọ igwe ka fa ya eji wee ba n'uhie ma lụkwanụ na onye na-ekwu ife a abụlọkwa Soludo na kọmishọna a na-afụ maka lokal gọọmenti and echichi na kọmuniti affairs n'ọkwa ọrịa ka ọ nọ na ife bụ ọrịa abụ na unu chie echichi n'ụzọ na-adịghị mma maọbụ onye ekwesịghị ichi mmadụ echichi wee chie mmadụ echichi ọrịa ka ọ bụ ịpụtakwanụ wee kwuo onye bụ ife. Ndị mmadụ nọ na-asị ọ bụrụ na nwoke alụghị ọrịa kịta ụ na-asị na ọ ha alụ ọrụ ya ọfụma kịta anụnwa ọ lụrụ ọrịa unu na-adọkwa ya. Nke bụ na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ọ bụrụ na efu Bianca dị asọ ma ọ bala ya ụla na gụbiko na agụgwa ya na nya bụ echichi echiri ya n'ọkwọ nke adịgboroja na nya bụ echichi na ọ nọrọkwa n'ọnụ ọgụ na onye nke chiri ya nya bụ echichi na o tozughị etozu na iwu akwadoghịkwana ya ichikwanụ mmadụ echichi ọbụla na enwere ọdịrị ikike ọbụla o nwere iji wee pụta wee na-asị na ọ na-echi Bianca Ojukwu echichi ọbụla. N'aka nke ọzọ fa wee na-atakwa Bianca Ojukwu ụta na-asị ya na ya kedu ife kpatalụ na ọ mahụ na o kwesịkwana ịgwa nwoke anụnwa na ya jekwanụ jee zuo ike na o rughọkwanụ ya ichikwanụ ya echichi na ọ bụrụ na ọ chọrọ onye ya echi ya echichi na onye bụkwanụ igwe ndị Ọka Chief Gibson Nwabueze ozu Ọka nke abụọ na ọnya bụ nwoke bụkwa na onye nke ya na Ojukwu gbara ọsọ wee gbajee ebe nwa. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na Igbo aghasasigo omenala fa na si kedu ka a ya esipụta n'ofu obodo enwe igwe na-abụ igwe nke agba ọfala taa nke agba echi ife onye nke a mere onye nke eme na ndị na-eme nya bụ ife na fa kwụsịnata ya na nya bụ ife adịghịkwanụ mma. Ebe ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ọdụ unu ka ndị gọọmenti a ya eji ndị uwe ojii wee jekpụrụ nwoke anụnwa. Ebe ụfọdụ nọ wee na-asị na ọ bụkwanụ sọsọ nwoke a na-eme nya bụ ife na fa ka nkụ na-emedi ya na kọmuniti niile na ọ bụrụ na ndị gọọmenti ewerugo ndị uwe ojii wee kpụrụ ofu onye n'ime fa na fa ya akwụsị nya bụ ife fa na-eme na ọ dịghọ mma. Ekenekwanụ m na ọkwọ nke nnụsị ka m wetara unu kedu ife ichelụ maka ya. Udo chikwanụ.